Nne di m na-enwelu m anya ụfụ. Nwoke anụnwa mgbe m nụrụ ya, ọ na-azụ afịa. Ọ bụrụ na mma asị na ọ na-eme ọfụma, ọ bịa bụrụ na mma asị na ọ dị eme ọfụma, enyi ọnya wee sị ya biko ya nye m ego ka m wee bido biznes nke m, ka o nwee ife m ga na-eme ntụm ị na-anọ n'ụlọ na-enweghị ife m na-alụ. Nyọsị anya ọ jụ sị na ego adọrọ. Mgba nkịtị ọ na-azụkwa afịa a, zụkata afịa anụnwa. Afịa ọ na-azụ bido na-adakwa, na-afụkwa ihe anụnwa na ọ na-ada everyday. Nyọkwa anya sị anya biko nye m obele ego ọbụla one ọbụla ka m wee bido something, onwe ka ife si wee do ka ya nyere aka. Si ọjụ ya wee cheketa ihe anụnwa fụ na ihe na-esizi ike, ya wee na-abịa nna ya wee lụọ wee yọwa papa ya wee sị ya biko ha nyeli ya aka. Papa ya na mama ya wee tụtụkọ ọkpụrụkpụ ego wee nye ya wee were ego a wee bata wee bido mepee shop, bido zụba afịa. N'afịa ka a na-azụ, Chukwu gọzie nye nnọọ ife ọbụla ya tile aka ọ na-aga aga, ebido nwebe ego. Ya na-enwe ego die na-adazi ada. Nwoke a wee dagide bidozie na-anọ n'ụlọ, mụnwa gbakwa nkịtị na-azụ afịa. Zụọ afịa afọ ka m zụgidezi fụ na ego m nwere erigo nne. O nwere obere anapụta anụ ndị mmadụ wee na-ekwu ọ bụ na n'afọ na ọ dị very cheap, maka na onye nwe ya nwa ana bụ nsogbu ka o nwee wee chilie. So wee na-ekwu wee nụ wee sị ya na mma ego dị ana, wee jee wee gbaa dị ana. So a n'afọ ngolo wee bido wee na-akpụ blọkụ na ya, na-akpụ nnọọ blọkụ na ya wee sị na m ga-ebido ka m lụba ọgodu na ọwa onye 1 blọk. Etu ọbụla ọ bụrụ na ya ga-alụta ihe dịka 4 flat ebe ahụ, ha bili n'ofu ka ha tie ndị mmadụ na nke ọzọ, na ọ ga-enyelefe akarị nne. Si mana die na ya ma na ọ dasigodo agwụdogwodo, mana still ọ na-ezo na ọ chọrọ ikwu. Ya gbanye ya nkịtị, ya wee bido kpụsịa blọkụ, bido eme foundation, lụba dị ụlọ. Ya gwa papa ya sef maka papa ya sị a na-ezigbo ihe sọpọtụ ọnya nwoke ọ sọpọtụrụ ya. Nwanne ya nwoke n'obodo oyibo ọ nọgide once in a while send eli ego, nyewakwala ego afọ na-etinye na disa na ụlọ ya na-alụ. Di egbu ya nkịtị na ya gbara na nwoke a na-ewuli ezigbote iwe n'ihe anya na-eme. Si emegide awụ ọnya force deki na awụrụ ya. So ya sị ka ya zụgodo ike bikos na ya fụrọzi ego duto na ụmụaka abịago banyeche na skuul, na echenjigolo ụmụaka skuul and skuul ha nọzi na ya na-elizi ego. So ya wee hapụzie ụlọ afọ otu anwụ ọ dị na maneji. Si anọgide ofu mbọsị si di ya wee kpọọ ya wee sị ya na ya afụgo na o nwere ego, nnekwu nwaanyị na ya afụgo na o nwere ego, na ọ bụrụ na ezigbo mmadụ ka ọ bụ na ọ ga-enyeli ya aka ka ya nye ego ka ya bidokwa biznes ya na-eme. Ya wee sị ya ihe dịka ego one ka ọ na-ekwu maka ya. Ọ na-amakwa ihe nwoke a kwụ no 10 to 15 or 20 m. Ya wee na-enye anya wee sị ya biko kedu ebe oche ya ga-esi wee nweta ụdị ego ya, biko na enwere ụdị ego anwa na so litin ya nwere ike afford inye kịta anụnwa bụ kene ofuke 1m, no 500 to 1m ka nwere ike inye. Si owe iwo baa, si bachacha mba kwolu pụọ na onye dị ọnụ balụ mba ahụ jewalụ. Na ya nwere ebe nwoke echekwere ya ga-esi wee kpata ụdị ego afọ. N'eziokwu na ya na-alụ ụlọ, mana ihe a na-eme n'ụlọ ọnya na-alụ kwa ọnwa ihe ọbụla gbapụtalụ n'isi ego ya wele ya na-etinye n'ụlọ afọ obele obele. Ịgbakọla ụlọ a na-alụ obele ụlọ ya bido 3-4 years ago, ịfụzi anya n'ụlọ eriego nne, mana na ọ batara 2 days emeche ọganata ka ọ bata wee sị ya ma ọ sị na o nwere ego. Ya sị ya ịmụ amakwa ihe nwoke akwụ ya jee ka o lee nyanwụ na afọ ọ na-alụ ka o nye ego. Ọ bụrụzie na ya bido the business wee mebezie enye ọ gaba agaba, ya agbata ana ọzọ fa ebidozie ụlọ. Ya sị ya ọ sị ya na ọma nọ nwunye ka ọ wụ na ọ fụrụ ya n'anya na ezigbo mmadụ ka ọ wụ, ya jee ka o lee ụlọ afọ na ana afọ at least na ọ ga-eleluche ihe lulu 20 to 30m. Sọsị ya na o nwee biznes pụta anụ, na o nwee biznes pụta na ndị na biznes a na adụshọ na ọ ga-enye ezigbo ego ka asụlụ ibie gbara agbọ afịa ọgbụgba, ka asụlụ ibie jebe obodo oyibo si ego abụrụ nyafụ nyafụ na ego ama mbụrụ ya nsogbu.
ya wee sị ya nna wee sị ya mba na ya ma nle a na-afụ na ya ma nle ụnọ afụ na ya ma mmie na ya nwere ike ya nwanne ya nwoke n'obodo oyibo ọnwụ na ọ ga-ekwenyekwa onye 1M ka a tụkwasị na 1M nke a nwee nye ọ bụrụ 2M n'ọsọsọ ya ihe a nwere ike ime ụnụ amakwa ihe nwoke a gwara ya na ọ ga-aralụ ụnọ afụ na nyanwa bụ die onye ọ chọrọ ka ọ nọbazi anya na ọ bụrụ na o rere ụlọ afọ nye ya ego ịma na ọ chọrọ ka ụlọ afọ bụzialụ die den na ọ bụrụ na o lee ụlọ afọ nye ya ego ọma na ọ chọrọ ka nyanwa ka bụkwalụ die naanị ya si nwoke a wee kwuchie ihe a wee tọọ na wee jewelụ n'ihe a nọzọkwa ụmụnne wee kpọrọ ya na fonu na-ayọ ya sị ya na ọ bụrụ na ọ chọrọ ka mara eji gaa n'iru ya la ede ụlọ ka o nye ya ego na ọ bụrụ na ọ chọrọ peace ya la ede ụlọ ka o nye ya ego in fact na ike gwụrụ ya na ya mara ife a ga-eme in fact na ala gbalị ya na ọ bụrụ sọ ike wu ya gwụrụ ya mana papa ya na ụmụnne ya si anyị anwakwana ya anwa n'ọwụ the only thing ya na di ya nwere n'ụwa niile nụwa ụnọ ọnụwa ka ọ chọọ ka ya lee na ya ama mmie mana ya chọọ ka ya mara ihe ndị mmadụ lụ ọnya jee lee ụnọ ọnụwa nye di ya ego ka o wee bido biznes ya mara afọ ya ka ọnya jụ kwechili ihe pụta na ya afụbịa maka na etu o si wee du ya kịta n'obi maka na iwe ka na-egwu ya na ọ bụrụ na di eju anya nyawa ajụjụ ọzọ na ya ga-aralụ nyawa ụlọ biko ọ bụrụ na ị ga-esi ozi a gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ